ya Igbo ba anyị mma. So as an nkọwara na ihe m na Blord jere na kuje prison. Mana ihe motivate nji we ihe achọbọdụ m ikwu okwu a. Bụ ihe na-efegharị n'ilu akwụkwọ na Blord na gwa ndị jefe ya na prison. Nọdụ ayọ very dark man to withdraw the case. No mgbe ya nọsị pụta ka very dark man face nke bụ the main case, the main trouble. So achọ nke tụsa vidio ọ bụ na ka onye ọzọ fịa ka m kọrọ n'ife m na Blord ga na kuje prison. A day after he was arrested, a day after he was moved to kuje prison. So mana m ebido na advice nwanne m nwoke Blord. Brother, ọkwụlada akara ya Korean. You gotta be humble to your people, especially in the Igbo. No matter who you think you are. Yotago, I want wegi. Even why you are our son. Yotago. And when he wake able tomorrow without the help of the Igbo. When as why had that check him out on Ndugu, the Yoruba ne patronize your estate. Ne patronize your power bank, your charger, or one Igbo. Nigga book over nature Igbo. And that is why you were Pota because of you. Maka na Igbo onye Igbo, adabụ m onye Igbo. Maka asịrị ọnụrụ be nwanne agba n'ọsọ. And what I like so much ebe n'ọbụ the way we say rote ndị Igbo, especially ndị ebe n'ebe, assisting them, helping the villagers to grow, and also empowering the youth. Mana ọ bụrụ na anyị nwebụ ụmụnne ga-agwara gị eziokwu, nwenye ga-agwa gị eziokwu. Ebe nguzo kowo okwu n'ụka, o tego okwu ikokwalụ maka anụ n'onwe mgbe gị na ndị EFCC kokwalụ. You know, mgbe ka na-ebido wee bido. Mana anyị nwa na-eko steady 247. Ihe eji mara anyị. Adokwu ka anyị na-eko abakwa na anyị na-achọ mmadụ kama na ọ ka ọ dị mma. You know? Now, anọ m Abuja. Wee nweta news na-akpọrọ Blord gbagota Abuja. And I charge ya to court. Budaya prison. So mgbe m tetara ụra na Budaya prison yesterday, I cancel all my morning flight. Chukwu aja na gbala m osel. My lawyers, my witness. We cancel all my flight ticket, morning flight. I'm going to see Jibadabo Owerri. Because I'm meeting over that very day. Where me call, build or contact. Build the contact. Niru Chukwu aja no Blord. They was in 2 days in a prison. And I'm agwagi. Contact him build over Blord. Here Blord they put in a prison. I brought we had a mago. Contact him build with my influence, with my contact, with my lawyers. Blord, no kind of prison, no 2 days. He will be out. And cancel all my flight ticket. Where by moto? Where Jewe kuje? Can you for Blord? Can the M na be follow again? Just to build the contact with your family. Where the contact in your family, you communicate with them. I just go put together. Mbia, ima ke esa from na prison. They were without when that fam. Ezeaku Mathias Ezeaku. The way je will Blord. Blord where the word na actually from na ama hoyembo na actually from na agent. Oboro na abaka the manjel. Ni actually from normal hoyembo. The man bia gwa m di okwu because the man is surprised. Ndị si go na prison na lit na moto ndị prison. Ha nwasị ha bia na ekwem na ka ndị prison abawara m mba. Si mekwezi na fanaka. Eyotago. No, I think when you have an exchange and has a culture, but I don't need to shake them. Because ndị Igbo ba able to see from only bo echitazu na prison back up pele famoto. Fana di to Ezeaku. You tago so mbembe azikwe ha na aka so the word asana ba wala momba. Sim don't try it next time. Na camera na everywhere. No, I think when you have na exchange. Na dey eme. Na nda abunda aka se court we na emegini we buru na bata prison. So we ekowari o mo of masi the man ya je we ekowari. The man just seemed to be Blord with the break we bawari amba. To the extent and the mate na hana was somehow a whole officer like him. Nandi imate na Blord na babia newe anya somehow. Na we any fele patawa. Blord. If not for anything, name my numbers you claim, name alone, no problem. You know, can manage. In one states, no came with them. Have about 20 something real estate, different real estate in Oka, 20 something places. You know, on social media, I'm on social media. My name is Mathias Ezeaku, fine. Man, I didn't wear the Ezeaku go signal on you. It's all one keep a man on Weibo. On your neighbor prison in ya, be the following morning. Can na bia, can na junda, you can go as me as no one mother na woman negibia netagi.
Then when mad na babia that morning, bulanyo zobia ibianetegi. But nanda be your people. No about the first outsider biano now brought your relation to see you as early as the following day by prison. No about the outsider now brought your relation that came to see you. Here to go. You can't hungry show than you for. Can't hungry show than you. You know the name Ezeaku bialo. I'm going Igbo. You might go if I'm going to go Igbo bialo for you for. Why be able to madobe? I meet to go so many prominent people. Here to go. But I'm not about Sunday mother. I don't want to popularity match to Sunday mother. I'm very busy. Man, or no one on my band. Since we don't people love themselves charity foundation, they want to send their letter regarding the office to sponsor my NGO. Ugumaderem. They want to send my 5,000 naira. We're making we chat on see no, I'm very busy. I'm occupied. The reason they cancel my flight ticket at the beginning to give you the contact in build to go through prominent people, former leaders of this country. To bring you out. You didn't. It's in Emaloyambo. Fine. And you can't force a horse to. You can only take a horse to water, man. You can't force a horse to drink water. So here we have a bill at the beginning. Cooperate with your people. Cooperate. All the very, very important. All the very, very important. And again, I'm going to advise can be letting you go. It's going to Emaloyambo. Fine. No problem. Man advice into you give again. You watch if you get Biabulugi, Ozubo, can a boogie can charge it to court. Here plan arrange. Because some of the police in the IV automatically. You got one but making a block on you. Build a contact, a block on you. Money and the find out how to MG Kubo Kumakanesi if you know. Woman in the Yoruba, I forget. When they go near Yoruba show where Bialo, a potafia. Because here na buke kuaka or cousin Ezeaku biara with the contact in Jepota or cousin Onya. I'm older than you. At on in age. Yetago. And when you feel when men were in go my motan, one go my motan, well on no lona, not on a moon no lona. One of my here Masatani when men were. Yetago. So Ibo Nibo, Blonibo. Mana. Can one night walk able on your Yoruba show where Biale forget. Eh? Imonya Yoruba la or Biafogi. Mana in or Ezeaku after only Igbo. If you go to Malonia, what to your ego? Bring it down. Chukunajana Balamo said, I do watch you the energy Jabambonorotana Simunyam na Blord another Mathias Ezeaku Samuel. A market here estate within 5 minutes if you get on a motorcycle. The next minute if you have on a market motor. The next minute if you have on a market charger a power bank and Simunyam we forget missing and not bumbo too much. Nequia. Never be Lord goes about every day. If somebody in Jamat that I love so much. I'm going to be Lord give a very dark man if you don't. I posted it on my wall. I'm here Bona, the only two men don't value so much, there's a name issue. I make a message and they follow our VDM where to alarm the cause of the issue. Get a VDM web problem. When be Lord condemn your phone, VDM condemn your phone. I was so bitter and I came out to write about it. And what can the manager was in details yesterday looking at VDM. Now, KDM when I video my brother, and my mega advice as your elder brother. I don't go Totowa or Toto watching Keta. Yatago. So, Ian Jenega advice again. What we're going to very dark man, Abro Bello. And God is smarter than you. And the Kango is your Guadamaga as Onibo. Very dark man, he may put out now, Jemmy arrest. Or charge you out of court. I remind Diana, very dark man lose nothing to compare you. As Onibo. Very dark man, they lose anything. You are not making my bill or don't have one hour the key, where's all your future and your to make sure that your big investment in e-hustle go went here in billions. Now, all standard. You are not make a go Febe for no reason. Very dark man, they ready on a prison 2 months. He lose nothing. Man, again, as a Igbo businessman, even a prison all 2 days, my brother, you are losing a lot. No, I have 3 days. No, I have 5 days. No, I have 6 days. No, I have 10 months. You are losing a lot. Yet ago. Very dark man lose nothing. Oh, you are check no go. And we are be check say no go na so. Yet ago. And we are boni Igbo wana akonu to check say no go. In a ha ba no report the main case bido. My brother, o tin si no loka ba irapu bela gbago Lagos. Ma gbago aye da. O dey ayemma. I get to one of the billionaire no na Igbo ta na investment na Igbo. They proud of you no no kan no na be nage. I want to be proud of you.
mana onye gị na ya kwere ọ bụrụ na gị na onye Igbo na-anọ ọga akịta okweneti otu anya na your fellow businessman ikpurugodi akpochi very dark man need 200 million taa Nigeria ga-raise area free mana before gị nwere raise 200 million today ọ ga-abụ from your sweat from profit of investment imego mana nke dark man ya bịa area free people will donate that money within 24 hours so onye nwere such opportunity you know ka gị na ya na-abụ ya eje n'ụba ọgụ kedu ihe ka ọ sịrị ọgụ ka esi eke ọlụ m bụ na o nwere your app nwere issue so people eje report talk to VDM ọ bịakwute gotosa bịakwute ndị mmadụ anyị na-afụ ya VDM help get a lot of people out of different cases so ọ bịa for you people bịa send one the video you will respond or see a VDM your mama yatago on gba am post ya gbasa gị na VDM ka ndị mmadụ bịa send them the stuff maybe I see VDM your mama baribe mama ya so inwe kisi ekwu wararara where of your age atalonge madam make you make age mana mmadụ na-abịa nweta ego no matter your age try to control yourself nwe manager ị ga na-adịrị lawyer too na abụrụ manager ga na-adịrị gị lawyer nwe mentor ị ga na-adị lawyer too Hatago. So what am I saying? Iwe baribe mamia. Iwe benata ze phone, very dark man, where you are, where tell your phone. Because here phone now, you're mala. Here phone now, you're mala. When post na me video about earphone now, can the mother be a devil mozi? Send one video again a VDM. Because upon a VDM na very dark man just now corner. VDM will phone no team be from China. Ebo say as a family we crash higher down or Blord alpha. A man be VDM the most wicked human being on this planet Earth. Mana Igbo tradition and culture. Madi by the name mad mafane woku. But one of the how come name Malonia only Igbo. As in the Igbo come and again woke with mamo like that again with born me. On a bunugu tempari and something that against our cultures in the Igbo. And the two I could see with every living human being in the world. Era poligini enemy Obama me. Oh yeah, Bolomamia coaches Burugi wenobi. Burugi wenobi, even when you keep by the near, no game make anything, nobody not have to destroy you. You were torn warfare. VDM we name warfare again. I will not be a market to win here. Because I'm trying to stand fight at VDM then. We open. Oh, can there's no name for me, see your mama, cover your hands on mama, we're back at that. You have to go. Now, I will not again a VDM na corner. You wage China talk content a VDM J with phone. Boga fast no phone aga Blord do Benatal. Na nke ya bụ one kobo. Ka ngwa gezo kwa ibe ndị Igbo niile yeso go fight VDM. I want on a media. But when we have an evidence then about VDM your mama, na pali mamia. So VDM can take because of anger of that into fight you. Because when you mujula no matter ihe ni na mo na ndị mmadụ na-eme, oguni na ndị mmadụ na ni, when make put away the business onye ahụ na-eme mma na the real. Ndị mmadụ egosi ya. Moto aketa mo na ndị ani na-emecha no ma nwa baby virgin me lie je no go ha ma na so sem na ekwu na waye ekpere ha na-eme bụ wayo but anything raw normal business fa na-eme I never talked about that because that business employed people and that is how it is being done everywhere in the world. When bonye mpụta sị ngwa anwụzi na mmiri onye dị otu a no pastor wayo na mmiri ahụ na-emega no mmiri ahụ bụ job opportunity no ihe nchọrọ build factories one day mmadụ na-ekpere na Jesus ada enye ego na Jesus ada agwọ ya na ọ dị enye nwa na ọ dị enye ndụ ihe na-enye ndụ enye ego enye nwa bụ government na-enye ihe niile obodo dị market and IVF through the help of their government and health insurance. Man, I work in Nigeria need the IVF today. Mama had 1,000, but they don't have the money. If you make IVF na buy get the cost over 3 million, 2.5 to 3 million naira. So where boy? No bona, very dark man. Utije bunata phone na, very dark man with the phone na. Which obo na very dark man. One obo ne but wala mami no tell too much. Mo condemn even right now I'm still condemning it. With the phone. See now, more cannot condemn me. VDM you put business in Okibia. Boy alpha. Crash out the price down. Or the Hummer. Man, I say George, I see why you bomb my alpha. Why you buy my mia? No, you went up on my alpha. Came again, coach you me. And the man actually one cat trafagabia. Only one money basalo. Candy bossy. Patego no Buddha. Ne word that people you were not on deal. And I make ways on his. Candy bossy aganiru. Kandi Igbo si aga n'iru n'obodo a na patagodo sorry patagodo na Onitsha patagodo na agada na ya kefu building ije Edo state ga for the building na Oyo state or the there asen ke gwa bi Onitsha mo were patagodo na 2-story building or 3-story building no were nego down ya so yen kwuru na
achọ igbu nwa nkịta achọ afa ga-abịa onye ọbụla na-abụghị onye Igbo ka ndị Igbo si aga n'ilu ọ na-ọtọdo ha na-akpụrụ otu a ịghọtago ebe m kwụsị bụ na gịnị iruo ịpụta na Owerri pụta na 3 story bi na-erigodo anya around pụtagodo na Awada weregodo drone fegodu Ọnịcha n'elu gbadawa tere gbadawa Awada jewe Ọba gawa ime ihe da anụnwa Ọgbalụ gbadawa Ọka gbadatawa Enugu anụnwa unu building so onye ọbụla na-abụrụ onye Igbo ka ndị Igbo si aga n'iru na-akpọdo ha ebe a nyenwa mezi achọ afa ga-aba nwa nkịta ka egbuo ya so ime ka igo ọnwụta gị ka ata gị kachi otu a ka ọ dị even inside the church jee nene church ndị Yoruba niile each state ha na-enwe onye bụ their leader each state the whole Yoruba churches in Igbo land their leader in every state is a Yoruba man jee mee ke nkwari na agwa gị all these Yoruba churches in afọ each state ha na-enwe leader in each state in every state of it all their leader na abụkeni Yoruba man onye Igbo ga-ewere Yoruba church build a congregation ewepụ ya tụna ya one village were onye Yoruba tinye ebe ahụ that is why today na ịbịa na Igbo ndị Yoruba nwere more than 10 churches na each village mana ịma nwa febe onye Yoruba rụ pure water factory for ndị Igbo ka wee onye Igbo n'ọrụ at least onye Igbo na graduate gụcha agwa bụrụ manager of the factory owekena nkeke wee oke afọ n'ọrụ sọsọ ndị Igbo na-eme bụ gịnị onye Igbo jee rụcha ọrụ na factory okeke on Sunday jee chọọchị onye Yoruba jee kwụọ tithe onye Yoruba achọzi ịrụ university ga-ewe lot of lecturers n'ọrụ wee lot of people n'ọrụ na the society ka ebe ga-eji wee rụ ka ebe ga-eji rụ the university ọ nawa Ibadan ọ nawa Oyo steeti nawa Lagos steeti ndị Igbo gwara anyị fa anụnwa tete na-akụ na-ebute ilo ịbụ nwatakịrị nọ 20 something years were ọnọ in billions anya da agwa gị na ị ga-eje zuo onye tie gị ego egbo ya nkịtị mana nwere ụdọ ọgọ ya abịa n'ụba ọ bụrụ ọgụ ụmụaka na ị gaa n'iru were picture Blord very dark man na-eme signboard ma nko ji wee sị na ya da akpụ mmadụ eje ọkpọ onye asị na ọ da akpụ mmadụ eje court mana taa ọ kpụjego go court ị nọ na prison today an ex-convict ka ịbụzi mana ofu onye asị na ọ da akpụ mmadụ eje court onye ọ ga nje sị gị na achọ igbu nwa nkịta achọ afa ga-eje bịa enwekwa onye na onye ugwu na-eme ya ma onye ofe mana ọ makpụji ya court mana ọ bụrụgo onye Igbo and anyị nwa bụ ụmụnne gị you have to listen to us anyị nwa nwe gị ị nwere anyị so gịnị ka m na-agwa gị case ya advice mmeghe gị even if your people still reach out to me I will still hand that contact to them and I promise you if that contact work for you 2-3 days you'll be out of that prison 100%. ana m agwa gị ọ bụghị magic I'm telling you the 100% because ihe na-agbalụ mbọ mgbe a na-etoro ọnụ ga na ebe agba Easter na-agba mbọ mgbe a ka mma ma ya ga-fight ka adị sure na ị nọ ebe agba Easter mana true ị nọrọ ebe agba Easter ebi not 26 days na prison before ebuje gị court ọzọ a businessman dị ka je not 26 days na prison enwere ụdị ihe ya abụrụ okwe na-eji anyị mana iji maka ezigbo ihe ba prison gị na onye ma na nwere ihe oluziri very dark man enwere ihe oluziri ma etujego dia prison ọkwa nwa jechere EFCC ọkpa akpọchitere ya 1 month pụta iri singlet gbara ọtọ gbakwa ndị EFCC ahụ ihe again si abịa bụrụkwu ya ọzọ so gị na ụdị mmadụ anyị eje n'ọbọgụ my brother gị na ụdị mmadụ anyị eje n'ọbọgụ ọgụ niile m na ndị ụka na-anụ ejiri m ha ọfọ eji m evidence na onwebeghị onye ngwụrụ onye Igbo dara ngwụrọ Jizọs mere ọgaba ije ntiekwo 50 million tie 50 plot of land onwebeghị onye dara ogbe na village gị ma ihe niile na-ekiri m ebe a amụọ ya ndị obodo toje akwụkwọ ndị obodo mara ya na skuul ma na chọọchị ma na village na onye adara ogbe o wee jesi ekpere nata kwubo okwu onweghị since ụwa bido mewe exist na Igbo enwebeghị onye Nkanụ dara ngwụrọ ama na ọ dara ngwụrọ na Anambra steeti ịnọ anywhere ma onye Delta o wee jesi adoration tiche Holy Ghost fire nata were ọkpa na abụ gaba ije ọ dịghọ kini na ndị pastor na ndị fada na-eme wayo ndị ochi criminal na-enwe na-akọ ọrụ ti tomorrow thief ka na-akọfa very wicked people chọrọ ọnwụ gị ihe niile ndị ụka setiri bụ your premature death and bọsị ga-anwụ they will just come and tell your family no in nwe faith before they will bury you your family will give them money feni na ndị ụka na-ekpere gị ekpere ka Jesus mere gị bụ crime against humanity those things are your fundamental human right that government is supposed to do for you. Jesus doesn't do it for anybody anywhere in the world. It's your right. Government get now accident is not your portion. It's not being done by prayer that prevents accident. It is government that prevents accident. Giving you a good motorable road, monitoring speed limit camera, making sure na motor they use it to the standard. Nkaga wipe out and wipe wire scrap oyan. I want to go past nobodo Igbo. Ebe m go past nobodo Igbo. Go no pass na ebe as no pass. My own place so ebe na so. Mo na me bi na aso nkegi.
Him again on scale. They scale it as scrap. Man, how many kg or that? Mpia na ego bodo. Mpisi ego na nwe ikiri ano pass na Nigeria. Understand? Mbuna te eba na doka se makwa. Na atabisi monte eba na ekwe mono na nti ana ekwa ahia. Scrap yengo no scale. Can they raise no pass? An expired property. Your fail break bo mother. Say no chukwu wete no welu. No, we don't need prayer. Jesus he goes anybody. We all want to be blessed. See goes ya incha. We don't need any God or juju ga gozi ofo nyo za na ata ofo. Ai bo famu to wali mai. Ufamu la lime mu na gina abo famu. Ufamu la lime mu na gina abo. Because so only Imo State na abia bero Nsukka. Ochi ona cho wa na. Man onye Nsukka chi semado come osi abia. Onye Imo State cho semado come osi abia. How comes? How come onye Nsukka jina so bia? Onye mana so bia. E ga feze Nsukka gbago kogi. Bia ha change. Ogos no famu la lime mu na gina abo. Man religion is separate guy. You Igbo ye choosing ta. Even one adoration, even we move. What God cannot do does not exist. And America, those things cannot change us. It can never bring any change. And they have never. They kidnap with Chibon girls in Uganda. God and Jesus was there, sleeping. They kidnap 100 and something children today. Hencha Motagomo 4-5 to bandits. You cannot kidnap anybody in America today and go free. Still, America went and took that boy on top of the mountain. Ofonye for Achobia. Nke kidnap na Nigeria Achobia. Whenever Bruno Karuchi everywhere now say power. It doesn't solve problem. And among that people's shoe. Have cured many diseases. I've helped a lot. Have built different houses for the homeless people. Rosia paint chiriki chinya wa yoko. Oyi onya need help. Need here when Jebes that after Jesus ye nyi ego nyi ono. It doesn't work so. Ndo charge mo Jesus na nye phone. Government stage be fitoro gi go ni go na nye 30 years to pay. Itoro gi go moto nye 15 years to pay. Na go moto. Every young girl and young boy of 18 years na Nigeria. We say na agba moto. Me experience why in steering. No, a buri as body bunya every week and emela ekpere onye jigi nwe moto onye jigi roto no keda aka kechira karakage onye kechira karakage e megidia e kagbuo ya ngwa nara moto nara ono ohoro na abia nwachukwu ngwa keda ka it doesn't work bro. Go to Dubai enwe ebe ndị obodo na-ebi ndị ba anya na ebi na Dubai ebe ndị government na ndị obodo ọwasị obodo nwe ebe fa na-ebi ndị na-ebi na. We all need to wake up and face reality. Wind this thing up for me. We all need to wake up and face reality. Mmadụ ka eji aga. Mgbe m nọ mbara ime nke more than 13 lawyers bịalụ. Mgbe nwa virgin mkpọrọ mkpuje Abuja. Ya tago. Ụwa nwere procedure. Mgbe nwa virgin mgbe m hitiri nwa virgin hard hit kwa buru hit gidia kedu nwa virgin men. One virgin have to follow the due process. But one of the senior advocates in Nigeria, they petition against me. We one virgin will petition. Just submit and police. May approve. See Abuja. Be a broom on a chatty aeroplane. Buna Abuja jet watchim. And when you get better runisim. What I want on Facebook and Ezeaku on near than the mad to Juna for side. The police and Adamo boy, you be governor for East. And see, I have done so many great jobs, even more than different governors in the East. I've touched lives. Nse ba mpolonyo ya bojo obodo Igbo tiri tiche anya kponata kiri ozo no choka melu no me ruo hospital eba na-enyela ndị ba ya aka onye mosi anwa si enwa kuru nwa gị naba. What do you want me to do again? Bia ihe m just lesere m na ndị mmadụ bụ ezigbo omume m nwe ihe ya sita na imi tire Ezeaku gba lose ni. Also na nchori present my good character, my love for people, my love for humanity. Aguche lesere m na ma reality e hitige kwa Ezeaku. Oh, he told a number. Pastor Ghana, what God cannot do does not a number. But still, reality, I will be the easiest person for you to contact. Oh, I bag is so got and I don't know when you get 3.5 million people in your account. When I'm speaking in tongue about Kokondala, that is the answer some dollars. No, so let us use our brain. Be Lord, I will advise you. And this is my advice for you as a brother. Epota. But you prominent people, let them go and talk to Unuje your VDM, dissolve our case. You know, dissolve on this case. Number one, VDM, you go trademark your whole business. After you business, you trademark. Oh, them other can hear no more. Kid VDM person. Okunoka person. Oh, yeah, I'm not gonna buy from one estate to another. Enugu kan ya kata mmesi meeting na neme Enugu na Owerri kan na eje
ndị si Owerri akịta echi mbata Ọnịcha ndị gogasị m trọk na tipa na workshop na-akọpụrụ tipa dị many a na ha arị ọrụ na-aga anya m na-aga n'all those things my hospital nọ dị aka kpọpụ m na fon kịta ya na ha nidiri edota sendara ego ngwa jene gote manage hospital, manage estate, manage truck, manage nke menka. Because the whole manage it here, they are going to give me the place report. That is just the gospel truth. They are here in general office without phone for 2 days, 3 days, 1 week. Now, bro, no more easy book with the giraffe. I won't need the case. I'm not going to another over 2 billion or 1 billion business. Who can it come on? I call one a couple. General be board or billboard very dark man na street. Will you name advertise your product? Will you name billboard very dark money? Will you name in a street? Not advertise your business. It's against the law. Video me put with a phone again. Poor, not the same phone, not short or down, not cut over 200 times from money. It's very, very wrong. Nobody will be against it. But mentioning your name is very wrong. I'm coming. So thank you very much. I go with anything to the baby. When you're my so only which you know, the show is the bog here. You have no go get it to go febe. When you're getting an no or Guinea. Feed them when you can give fame, carry go magic, no problem. On or gonna VDM. They can wait when you able. About Guinea and Abasi, businessman only able because your idea can do febe and a priest. Who about are gonna beat them in terms of business? We will Japan of Africa. As only we be able to Japan of Africa. So they put up from this detention. Chon them mad to a fino see your potassium is self fino your yoga. Make a piece with the VDM. And I know make a piece with the VDM. Or again, maybe if a VDM now 5 months ever he lose nothing. Up that was a ratter. Oh, you know, at the Guinea, you talk again, maybe a ratter. But what do you lose? What do you lose, be Lord? I advise you as a brother. Make a peace with daddy. You face your business. I want to put an keep it again up whatever no. About Guinea. Ebon free Japan of Africa. And we be naga. Video on nature call name. Or here nature. For the kinonade and a bear. If what you never has a book problem or one is 7 years old, did you afford to go comfortable? Ebo sepota. Those states in all this state had a boy who is like I'm up in the when I wrote a marijuana or 1 day in it, you afford to go home we are happy. So I just I'm going to him and be Lord, my advice to him. So you need to take correction. Believe you me, let this case end. Thank you very much. I love you.